You are live. Ka anyị tie egwu. N'ụlọ ọmịiko, ka anyị shi ya, ka anyị wee bịa. Ngwa ka anyị gelini nkwa. Asụsụ Igbo na-atọ m, egwu ndị Igbo na-atọ m, ọdịnala Igbo na-atọ m, maka na abụ m ada Igbo, amụrụ m n'ala Igbo, ana m asụ Igbo, ana m anụ Igbo, maka na nke anyị bụ nke anyị, ka anyị na-akwalite ihe anyị, maka na nke anyị bụ nke anyị, Igbo amaka, Igbo atọka, Igbo amaka, Igbo atọka, Igbo atọka. Unu ewekwana iwe, ana m abịa ndị be anyị. Ka m tinyekwala unu nkwa ahụ na-atọ ụtọ. Oke, Maazị Samson ọ na-abịa. Ndewo no. Ndewo. Nri ndị Igbo na-atọ m, asụsụ Igbo na-atọ m, egwu ndị Igbo na-atọ m, ọdịnala Igbo na-atọ m, maka na abụ m ada Igbo, amụrụ m n'ala Igbo, ana m asụ Igbo, ana m anụ Igbo, anyị na-akwalite ihe anyị, maka na nke anyị bụ nke anyị, anyị na-akwalite ihe anyị, maka na nke anyị bụ nke anyị, Igbo amaka, Igbo atọka, Igbo amaka, Igbo atọka. Kedu ihe bụ ihe m na-agụ? Na ụfọdụ ndị Igbo, asụsụ Igbo ha naghị anụ, asụsụ Igbo ha naghị asụ, ndị mkpụrụ ha na-esi ha bekee. Kedu ihe bụ uche ha? Onye na-eme Igbo esoghị na ya na-ede Igbo ebe, ala Igbo ebe, ọsọ na-achụ asị agbawa, onye na-anaghị anụ Igbo nwanne ọ ga-aghọta. Mbanụ, ọ bụrụ onweghị mana ọ ga-egbu ya, ọ bụrụ ọgaga gwere okenye ọkwala ya, onye bụ na-amaghị Igbo ihe mere ya, onye ọbụla na-eji ife eri ngala, anyị na-akwalite n'ihe anyị, maka na nke anyị bụ nke anyị, anyị na-akwalite n'ihe anyị, maka na nke anyị bụ nke anyị, Igbo amaka, Igbo atọka, Igbo amaka, Igbo atọka. Amụrụ ụbọchị Eke, ọkwa mgbe Eke ka ọ bụ, nwoke amụrụ ụbọchị Afọ, ọkwa Afọ ka ọ bụ, onye kpọrọ ya ọsị na ọma nza, ọ bụ n'aha nkịta ka mma, agaghị m agụ n'ahịa nna m, agaghị m agụ n'ahịa ala m, ibe m sa jie m ọnụ, ihe mbụ jie m ọnụ, eji m asụsụ Igbo m ọnụ, eji m ahịa Igbo m ọnụ, onye Igbo na-amaghị Igbo ihe mere ya, mba ọbụla na-eji ife ha eri ngala, anyị na-akwalite n'ihe anyị, maka na nke anyị bụ nke anyị, anyị na-akwalite n'ihe anyị, maka na nke anyị bụ nke anyị, Igbo amaka, Igbo atọka, Igbo amaka, Igbo atọka. Ndị na-agba mbọ maka ala anyị, anyị jisike ya dala mba, emesịa na ọ ga-adị mma, ife dị ọkụ ga-ajụ oyi, nnepụta ka ikele wee, nnapụta ka ikele wee, agbọghọpụta ka ikele wee, okorobụta ka ikele wee,
nri ndị Igbo na-atọ mbọ, asụsụ Igbo na-atọ mbọ, egwu ndị Igbo na-atọ mbọ, ọdịnala Igbo na-atọ mbọ. Hey, maka na abụ m ada Igbo, mụrụ m n'ala Igbo, ana m asụ Igbo, ana m anụ Igbo. Anyị na-akwalite ihe anyị, maka na nke anyị bụ nke anyị. Anyị na-akwalite ihe anyị, maka na nke anyị bụ nke anyị. Igbo amaka, Igbo atọka, Igbo amaka, hey, Igbo atọka. Ndewonu ndị be anyị ndị Igbo, anyị ekene unu. Eji m n'aka na ọmalịcha egwu anyị ti masịrị unu. Egwu Ada Igbo tiri, ọ na-akọwa na ọ bụ onye Igbo, ọ na-asụ Igbo, na ihe Igbo na-amasị ya. Ọ bụ ọmalịcha nwa, yoli yoli nwa, ọkwa obele nwa ọ mana uche kpakọrọ ọnụ na ọmalịcha egwu oti. Anyị ji na-anabata unu na-asị na daalụnụ. Anyị chọọ itinye ọnụ na okwu gbasara ndị be anyị. O nwere ihe na-abụọ na-eme, ọ na-agbanwecha ụmụ ihe dị aṅaa na-eme. Anyị si ka anyị tinye ya ọnụ. Maazị Okafọ, ka ezi kamera gị adị ọkwa ọnụ, tie kamera gị ọnụ ka a na ndị be anyị unu eweliwe, ma enwere m some technical issue. Oh, okay. A na-afụtakwa gị mana ọ bụ ọchịchị, nsogbu adịrọ. Enwere m some technical issue. Ahịa m ji si maka ama m otu m ga-esi wee nara excuse. Okay. Ngwanụ nsogbu adịrọ ka anyị gaa n'iru. O nwere tọpik anyị nwe. Amara m unu eweliwe maka the interruption. Enwere m some technical issue, so ama m otu m esi wee na si unu biko nụ si unu eweliwe na ma agaghị abịanwu. Akwa ihe m ji si ka m rụọ ahụ m ụka. Maazị Okafọ, anyị ekenego gị, daalụ. Nsogbu adịrọ. Anyị na-anụ ọnụ gị, inwe ike ikwu okwu. Ọkụ ya? Mana n'ihe m na-ekwu. Anyị na-anụ. Ọ bụ inwe ike ikwu okwu. Nya ada afụ gị anya, mana anyị na-anụ olu gị. Anyị na-anụ olu gị. Enwere m ike, aga m ekwu okwu. Mana ama m. Ka anyị gaa n'iru wee kwuo okwu. Anyị agbakọga ebe a. Unu afụgo na ndị anyị na fakti ga-ekwu okwu agbakọchaga ebe a wee nọkụnata ka anyị wee kwuo okwu. Ndị mma ihe a na-akọ na banyere Igbo. O nwere ihe na-emekazi mmadụ alaikras na obodo anyị a. Ya bụ anyị chọọ itinye ọnụ. Ụmụ onye nọ ebe a, ọmalịcha inyom, nya nne nwanyị inyom, fa abịago ka fa kwuo okwu. Ọ ndị maka Igbo, na-asụkwa Igbo ọfụma, na-ede ọfụma, ka o jiri ọnụ ya kọwalụ unu onwe. Lọlọ, kọwalụ ndị Igbo onwe gị. Igbo bụ Igbo, ekene m unu. Aha m bụ Ọmịiko Nwachukwu. Anyị bịara ka anyị kalee ya tata. Ndewo. Ndewo. Maazị Samson, ọ sị na igwe okwu enwekwe nsogbu, mana ka o si na-edi, anyị apụtaga, anyị ama nnachigebezi azụ. Anyị ga-etinyelili okwu ọnụ, maka anyị chọọ ka nwoke nọrọ, nwaanyị anọrọ, maka na
nwoke na ọlụ nwaanyị anọdịba ọ na-aga n'iru maka nwoke kee nwaanyị kee nwoke ọ ma ihe o ji ka enye ka atụgwa anya ka ọ dịkwa ka a na-eme ụmụ nwoke na-eme ụmụ nwaanyị a na-akụnite nkwa maka a si nwoke nụchakwa ọgụ nwaanyị eje nwere akụkọ mana unu ekwekwane ka ọ bụrụ ụmụ nwaanyị nụrụ ọgụ ka nwoke je nwee akụkọ mba. Ya bụ kedu maazị Chukwuma, anyị na-achọ gị ebe a bataba. Kedu maazị Ezeudo, kedu maazị Prince, kedu Ugo ebe n'aja, kedu Ugo bere n'ime Jizọs? Ndị a niile ma ka esi ekwu okwu ọfụma. Unu niile bụ memba Igbo Class World na WhatsApp. Unu nọ ebe ahụ akụnite nkwa na-etinye ọnụ. Kedu Lọlọ Amarachi, anyị na-achọ gị ebe a. Anyị siri ndo na ka anyị si wee bịa na ntabi anya na nkenke oge maka na anyị akwadoro ihe a ịmago ka anya akaka tie nye aka abịa ka anya na ntabi anya mana a si mbelede kali dike ma mbelede ka eji ama dike. Ndị pụtakwa na mbelede unu bụzi dike, unu aghọtago? Ya bụ isiokwu anyị ji mere akụkọ taa bụ ihe anyị chọrọ itinye ọnụ bụ unu n'anya na tọpik ebe ede unu ga-afụ ya na ihe anyị na-ekwu ili mmadụ na akwamozu n'ala Igbo. Anyị etinye gị ọnụ n'ime WhatsApp grupu anyị, ndị makwa ekwu okwu etinyeche gị anyị si ka anyị tipụtezie nye tata. Dr. Wilson, kedu gị? Anyị chọọ gị ebe a. Ọ bụrụ na ị pụtanwuru kpọọ ka ikwukwe ihe niile anyị na-ekwu n'ime WhatsApp. Maazị Ugo bere n'ime Jizọs, ọ bụrụ na ị pụtanwuru kpọkwa kwuo ihe niile anyị na-ekwu n'ime WhatsApp. Maazị Prince Odogwu, anyị na-etikukwa gị. Ọ bụrụ na ị pụtanwuru ụmụ nwaanyị etugokwela ugo, kedu ụmụ nwoke? Anyị na-achalenjikwa unu pụtanị nọọ unu nwee okwu ahụ. Abịa n'ala Igbo ụfọdụ asị na nwaanyị adị etinye ọnụ n'okwu ana. Thank God ọ bụrụ okwu ana ka anyị bịa nọọ ka esi eni mmadụ. Ọ bụ na kịta ma anyị gbasaa maka nwoke ga-ebu ụzọ nwaanyị a na-eso mana ka o si na-edi anyị ama mgbasa anyị ga-etinye ọnụ wee pụọ ka nye unu isiokwu. Onye nwere okwu ọ na-akọmentị, onye chi ịkpọ akpọ anyị etinyela unu nọmba unu kpọọ tinye ọnụ n'okwu a. A sị na ọ ka esi eli mmadụ na mgbe gboo na mgbe kịta kedu ihe dị iche? Anyị si na ihe dị iche ebukazi. A na-ekwukwa na-asị mgbe ahụ bụrụ gboo ahụ a na-eni mmadụ na-akwakwa mmadụ n'ụdị pụrụ iche. Kedu nke ka mma, ọ nke kịta ka nke mgbe ochie ahụ? A sị na mgbe ochie na a na-abụ dibụ ụlọ ma ọ dị uru ma nne nwaanyị nwụọ maka fa na-aka nka mgbe ahụ maka ihe ha na-eri akwụba aka ọtọ. Fa na-aka nka, ọ bụ ọzọ kịta a na-anwụju onye nwụọ. Ka esi eme mgbe bulugbo ahụ bụ na a sị na a na-agbasi onye ahụ, a na-arapụ ya na-enye anya nwa ma ọ ga-atụnenete maka ụfọdụ na-abụfa tụbutere fa atụnenete ada agbasi ike eje etinye n'ala ma ọ friji oyibo. A na-arapụ ya na-enye anya ihe lulu awa asaa afụ na ọ na-azị emegheli ọ dazi eku umefe egwekwala ihe ha ji emie mechete enye pọz ya. Famakwa eme alụ dọkịta mgbe ahụ fa bụcha dọkịta Igbo. Fa na-amacha ọgwụ niile mkpọrọgwụ na mkpa akwụkwọ machakwala emetụ pọs mmadụ aka ma ka ọ dịzikwa ndị ka ọ nwụrụ ahụ. Fa metụtụtụ enye wee dịzie nnọọ shọ. Ihe a ga-eme bụ onwe ndị na-agbashi mmadụ fa bịa gbashitite onye ahụ menye mbam nnọọ n'ụdị omenala adọbịa dokunetecha enye chifo bịa yinyecha enye akwa dị mma ọma mma ebupụtie ụbọchị nke ọzọ abịa nye enichezi anya enwe ike agbasazia ụmụ ya eje kwado abịazi akwa anya akwachazi anya ya bụ na ọ na ndụkwa okporo ọkụ na asịzịa na kịta na a na-abụ onye nwụọ ebulie gaba na mọchụarị nya friji oyibo nke elu adọbịa ebe ahụ. Asị na ọ na-abụ abịa ebepụchie na ihe niile o ji bụrụ mmadụ, bepụie ile bepụie mgbuli afọ bepụchie na ihe niile mikpọ onye ọ dịka okporoko.
ọ dịzie ka okporoko adọbi ebe ahụ, o nwere ike nọchaa otu afọ maọbụ afọ na-abụ ọ nọrọ ebe ahụ, ụmụ ya eje kwadobezie. Asị na a na-akwadokweli nkwado pụrụ iche ma ndị na-ele ala ma ndị na-ebi mbibi akwadochie, ma ndị ga-ebido penti ụlọ emechezie jebunetezie na ego ndị ga na-agba egwu, ndị ga-ebu ozu. O nwere ka esi ebu ozu, ebu onye eme enye n'ụdị pụrụ iche, ọ na-ama ọ dịka ọ na-agbazi akwụkwọ, dịka ọ na-agba ọfala, na-ebunetezie nye ka okporoko na-anwa ọjị wee dokunetie wee nyizie nye wee kwabịa. Ọ dị mma na emelie kwanyelie ugwu kpọọ ọkụ, ọ na-adịkwa mma maka a sị na okporo na-abọ ka ekwe na-akpọ mmadụ, ọkpọọ ya na ndụ ọkpọọ ya n'ọnwụ. Amụọ mmadụ elibe olili aṅụlịba na amụrụ dike. Ọ dị mma abịa na-egbuchi ewu a na-eme ihe niile ma mmadụ nkwa akwamozu mmadụ na ọ na-akakwa egbe ọkụ. Ọ na-adị mkpa onye mụta ụmụaka fa akwa nna fa kwapụ ya ịmago kwachapụ ya enyi gosikwe na ọ bụ ọganyala na be mmadụ. Onye ahụ ka ọ ya adịkwa na be mmụọ. According to ndị oke ọkpa fa na-asị na ịkwa mmadụ kwapụ ya ọfụma, onye ahụ ka mgbalụ ya si zakọọ nnọọ mmadụ eju ebe niile, o gosi na ọ bụ ọganyala. Onye ahụ ka o si ga-abụkwa ọganyala na be mmụọ. Mana ime ozu mmadụ ọdịkpụyo, o nwere ka ọ ga-adị ọ dịka obulu ọkụkọ nya odukwa na be mmụọ, ọsaba efele ebe ahụ gbaba oru ịmago ọ bụkwali ewu onekwa ndị na-abata chelika adị afa Maazị Chukwuma, ọ sị gị device not connected. Maazị Chukwuma, your device is not connected. Pụọ ka ịbatakwa, pụọ bata. Asịsịa nọ ọbịa nya ka eji agba mbọ, onye mụta nwa agba mbọ kwa anya. Ihe akwanye nna gị kwa nne gị, ọ gị ga-akwafa, mana ịma njebezi ori ma ọ bụ ịmago mmebezie maka na ibe gị ma ejebe ori gbaba mbibi, ịmago mmebe ihe imerelu nne na nna gị gbaba na ndụ ka fafu ya n'anya, ka fafu n'anya lite mmụọ mmiri gị mee ihe niile. Anyị ma na ihe eji akwa mmadụ buru ibu, o nwere ike olitecha dị ihe ahụ mgbe ọ nọ ndụ, mana ọ bụgolu ka esi eme a ga-eme ka esi eme, mana ị ga-emekwa ya n'aka kwa gị ka ị ga na-eme ka ife gụọ mmadụ displease dị onwe gị ka ọ wee bụrụ na a na-eme ihe kedu nke ka mma iburu onye ahụ nie ya chọbazie ka esi ga-akwụ ya kwa anya ọfụma, ọnya ka mma ka ibudeba na ikwuo reason iji akwado, maka na ị ga-asị na nke ka mma na ihe nji ekwulie, na nke ka mma na ihe nji ekwulie, ịsọpọtụ onye ka ndị mmadụ wee ghọta mmalụ nke ka mma mebe. Maka ejizikwa ozu eme kọmpetishọn, eme onye a ga-akọ ọnụ, ejizi ozu eme show, ejizi eme ka amala onye ọ ga-anyị, ka amala onye ọ ga-akọ ọnụ. Biko lọọlọ ọmịiko tinyegodi ọnụ na okwu anyị a, tinye ọnụ ka ikwu ebumnuche gị nke ka mma ka a na-eme ya na reason iji chọọ ka a na-eme. Lọọlọ ọmịiko ịnọkwu ya ugo ebe n'aja nnọọ. Kedu nke lọlọ ọmịiko na-anụkwara ihe na-ekwu. Lọọlọ ọmịiko, yes, lọọlọ ọmịiko, ọ dịrọ m ka ọ na-anụzikwa ọ nọ. Eche mma na ihe na-ekwu netwọk ebupụwe gị ekita, ọ ga-abụ mgbe ahụ. Ngwalụ Maazị Okafọ ngwa tinye n'ọnụ n'okwu anyị a, maka na ka lọọlọ ọmịiko wee na-abịa. Ọ dị mma ndị be anyị, ekele m ụnụ daalụ nụ ebe o buru ibu.
Maazị Law Family nnọọ. Unu ewekwala iwe n'ihi na ihe onyonyo m gbara ọchịchịrị. N'isiokwu nke anyị wepụtara n'ụbọchị nke taa gbasara akwamozu, eziokwu omenelu. N'oge mbụ ọnọdụ abụ mmadụ nwụọ, a ga-ebu onye ahụ eje mọchụarị, a ga-egwu ala tinye onye ahụ n'ala, kpochie ya, dịkwa ya otu esi eli mmadụ. Ndị ezinụlọ ha enwe ike laa jee kwado onwe ha. Afọ ọbụla ha dị njikere ịkwa onye ahụ, ezukọ kwazie onye ahụ. Mana na nke ugbu a, ndị be anyị meziri ka ọ dị ka akwamozu ọwụzi ihe eji enwe aṅụrị. Akwamozu, a na-akwanyeziri akwamozu ugwu karịa emume elu di na nwunye. Eche m ọ na-abụ n'oge mbụ mmadụ nwụọ, a na-eriri ya uju. Ọwụghị akwamozu niile ka ekwesịrị isi osikapa ma ọ bụ ṅụọ mmanya. Mana ugbu a atụgharịchala ihe niile ahụ. Nwa okorobịa nwụọ na-ekwesịbeghị nwụọ ọnwụ na-erughị eru, ị ga-ahụkwa a ga-esiri ya osikapa, zụọ mmanya, ṅụọrọ ya mmanya, gwuore ya egwuregwu. Mana oge mbụ ọ na-awụ nwa okorobịa nwụọ, a na-ebere ya akwa arịrị ije gosi na ihe awụ mmadụ nwụrụ ihe ahụ. Ọ na-emetụta onye ukwu, metụta onye nta. Onye ọbụla ga-ebe akwa arịrị, sụọ ude, nọrọ na mwute na onye dị otu a hapụrụ ha laa mmụọ n'ike. Mana ọ bụrụ na nwoke ahụ ma ọ bụ nwaanyị ahụ etozuola, nke bụ na o mechala ihe niile o kwesịrị ime n'elu ụwa wee laba, onye dị otu ahụ nwụọ, enwere ugwu dị iche a na-akwanyere ya. Mana ebe anyị na-ekwu na ugbu a na-arụtụ aka bụ ihe gbasara otu a ndị be anyị na-awụ mmadụ nwụọ, eburu ya jee tinye na friji nke ndị Igbo ọ na-akpọ ebe ntụ oyi. Maka na enwere ndị na-anaghị anabata ebe ntụ oyi ahụ a na-ebu ha eje etinye. Ọtụtụ ndị mmadụ, ọtụtụ na-anwụnụ eburu ha jee tinye n'ebe ntụ oyi ahụ. Ndị ahụ na-abịa adọ ezinụlọ ha aka na ntị. Ụfọdụ ha na-abịa emekpa ezinụlọ ha ahụ, n'ihi na ihe ahụ bụ ihe a na-achọ. Maka onye ibu jee tinye n'ụlọ ntụ oyi na ọ nwụrụ, ọ pụtara na ọ ga-alọtakwa ụwa ọzọ. A ga-achawasị ya afọ, wesịa ihe niile nọ ya n'afọ, jee dukọta ya afọ. Onye ahụ agaghị ezukwa oke otu ahụ chi ya si kee ya tupu ọ lakwuru chi ya. Ọtụtụ ndị nne na nna na ndị na-anaghị achọ si ọ bụrụ na elezi anya echi ile ha nwụọ, na-adọ ezinụlọ ha aka na ntị si ka ha hapụ ime gịnị, buru ha jee tinye n'ebe ntụ oyi. Maka na ọ bụrụ na ha kachi ntị buru ha tinye n'ebe ntụ oyi, onye ahụ nwere ike ikpochapụ ezinụlọ ahụ, n'ihi na ọ dọrọ ha aka na ntị. Maka na enwere ndị na-anaghị achọ ya chachachacha. Dịka ụfọdụ ndị omenala, ọ na-awụ mmadụ nwụọ, ọ bụrụ na egwu ha ala donye onye ahụ, ma ọ na edosara ya n'ime ụlọ, ewere ihe ndị be anyị na-akpọ ụnụ amara na ihe eji agbasi ozu, ewere ya agbasie ozu, gbasie onye ahụ anọrọ n'ime ụlọ. Ọ gakwa esi isi, enweghị ihe ọ ga-emebi emebi, ọ nọrọ ebe ahụ. Mana nke ugbu a, na ihe anyị na-achọ ịghọta, anyị ji wepụta okwu a, na anyị chọrọ ka ndị be anyị, ndị na-ege anyị ntị, gwa anyị ihe merenụ anyị ji hapụzie otu ahụ ndị Igbo si emebu ya na mbụ. Ọ pụtara na ụdị na a na-eme ya ka onye ọbụla gosi otu, dịka ndị bekee so ya, otu kapasiti ya ha n'inwe ego, ka ọ bụ na a na-eme ya ka ọhaneze marakwa na
eji m ego ma na ezinụlọ anyị ji ego ka na-eme ya n'ụdị na a na-eme ya ka akwanyere onye ahụ ugwu. So ozighị ezi cha ozighị ezi. Uche nke m, asị m ka ndị be anyị, ka ndị Igbo anyị, ka anyị laghachikwa otu aha anyị dere mbụ, ka anyị laghachikwa otu aha anyị dere mbụ, otu aha anyị si eme ya na mbụ, ka anyị mebekwa ya otu ahụ. Ndewonu. Ụna na-anụkwara ihe m na-ekwu? Ewe anụgadị ihe m na-ekwu. Anyị na-anụ Maazị Okafọ, anyị na-anụkwa ihe ị na-ekwu. Anyị nụrụ ya ọfụma, daalụ. Unu eweli, echekwa m ọnụ na na-ada anụ ihe m na-ekwu. Anyị nụrụ ya ọfụma, ihe niile ikwuru ọfụma, ọ bụ ka ọsị kwụba aka. Maazị Ugoebenaja, daalụ, biko tinyere anyị ọnụ n'okwu. Igbo na-ege ntị m, ndewo nke ọma, nke m ekene. Nkesa gị ikene. Ndị be anyị daalụ nụ. Ndewo. N'ọla ekerekwa ndị nne. A sị na mma agbabatarịrị ka mgbabata gbapụkwa. Ije dị m n'ọkpa. Daalụ, imele ọfụma. Ịghọtago? Abịa na akwamozu, ndị be anyị na-akwa kịta na nke a na-akwa mgbe gboo. Mma sị nọ nke ndị oyibo kpọrọ development bụ ihe bata anụ aji na-eme onu anwa. Anyị anụkọtara mebi ya. Anyị na-anụ ya. Development ndị be anyị ji mebe otu. Unu eweli iwe, unu ahụla n'ihe netwọk na-eme mmadụ. Nsogbu adịrọ, maazị. Anyị nụrụ olu gị ọfụma, ikwuru ọfụma, o nwere ihe mebiri na nke gị. Nkịta azụ Maazị Ugoebenaja na-ekwu. Ana m anụdị ihe a na-ekwu. Maazị Okeke, netwọk gị na-enye nsogbu. Maazị Ugoebenaja, eze udo nnọọ. Eze afọ ukwe. Abịara ihe m na-ekwu, akwamozu ndị be anyị na-akwa bifọ mgbe mbụ na nke a na-akwa kịta, ihe dị iche na ha na-abụ bụ na development bata n'obodo, ndị be anyị mebe adọpụtụ ihe ọkụ oyi menu. Ịma ngwanụ nkịta na mmadụ ga-abụkwa ọnwụọ, iburu onye anwa debe ebe ndị mmadụ nọ. Onwe ndị mmadụ ndị be anyị jechazi bụrụ mahadum, bụrụ nnukwu akwụkwọ bịa mụta ya na-akpọ disease ọya. Onye nwụrụ na ịmalite gburu ya, enwere ike ọdebe ebe ndị mmadụ na ndị mmadụ enwetakwa ọya site na ahụ onye nke nwụrụ anwụ. Ọya nwa bụ eji wepụta ihe nju oyi ebe a na-etinye ndị mmadụ. And ụdịrị nju oyi ndị be anyị na-eme na nke ndị obodo oyibo na-eme abụrụ ofu. Ndị be anyị ụfọdụ na-awa mmadụ ahụ, wepụsịa ụfọdụ ihe wee tinye onye anwa, mana ndị mgbaga dị emekarị ya. Ndị mgbaga dị eme ya, ndị mgbaga bụ eweta onye anwa, gbaa ya, gbapuo ya arụ, gbaa ya ọgwụ, donye na friji, silụọ ya esilụọ, machie ya amachie, ifu ya. Mana ekwenyere m na mgbe izizi ka mma, na ndị ya atata ihe niile a bụ ofu ndị a na-eti mkpu ya sinsi ndị ụka ha nwa bụ ihe asa ihe niile anyị fụ. Ọha nwa butere na mmadụ ama mmenwuzi akwamozu inigbe ozu nye ya wetunata aka mee ya. Ọha nwa bụ nsogbu anyị nwere.
maka mgbe ndị nne ga-abịa ndị nna ga-abịa ndị nwunye ga-abịa ife ịma ihe na-emenụ puku ndị na-apụ gị Maazị Samson, anyị na-anụ ihe ị na-ekwu, ihe arapụzi onye na-ekwu ka o kwube, ihe arapụzi onye na-ekwu maka ikwugonu nke gị Maazị Samson. Ihe a na-ekwu Maazị Samson, ị na n'olu m anụmanụ ihe a na-ekwu anụmanụ ihe ị na-ekwu ị ga-apụ batakwa ọzọ mgbe ka m pụọ batakwa anụmanụ ngwa pụọ bata ka m pụọ bata oke ka m pụọ bata anụmanụ ihe na-ekwu nọ ngwa daalụ ndị be akwụ nna n'ihe m na-ekwu bifo igwe ọkụ a ga-ekwu okwu anyị na-anụ mmasịcha gị nọ mgbe mbụ ka mma mmasịcha gị nọ kịta ka mma maka na enwere ihe ndị oyibo na-akpọ adoption anyị mere adopt to ndị colonizere ndị anyị nwabụ ndị ojii anyị mụtara ọtụtụ ihe n'aka ha ọ ya mere anyị ji na-eme ka ha ka ọ dịtụ ka anyị na-eme ka ha bet nke anyị mana ike gwụkwa ọ na-apụzi iche ije ebe a na-enyo onye omenala ịfụnọ ndị ụka ha kposachakwa ihe niile kpoye aja kpoye ya n'ime ha saa ya maka na ije ebe a na-eme akwamozu onye omenala ihe dị iche ka nkụ ọ ka bụkwa usoro mgbe mbụ anyị kasị eme ya ka esi eme ya kama ị ga-agwazi m na enwere ike onye na-akwa ozu like ụmụ onye anwa maọbụ ndị befa nwere ka ọ bụ na aka dịfa ịna-anya fụ na ndị enyi fa ndị ọyịfa ga-abịa so ha ga-akwado ihe ka ha nwee ike azụ ndị mmadụ na-abịa bịa ha nwee obi aṅụrị na ha bịa nọnyere fa one aka ha nwaanyị ọtụkwasị di ya ifuga mana ọba ha na nke ndị nkarịnwa a na-akpọ ndị ụka ịma na-arụ mekwa ị ga-akwụdo ụgwọ fada wee bịa nye ozu so ọ bụ n'uche m aka m asị ọ bụ na a ga-awepụ aka ndị ụka na-ekwu ozu ịma na ozu onye ọbụla o si dị ọmaka ike na friji makwa mma o belatara ọtụtụ ihe maka na n'ala Igbo nwere onye ga-anwụ onwe obodo adịghị mmadụ mbọsị eke ifuga ya ọ dị ka ndị Igbo adịghị mmadụ mbọsị eke so biko ka njikwa ọ bụrụ na anyị nyere mmadụ mbọsị eke mgbe gboo ahụ friji adịrọ kedu ihe a ga-emezi a na-agbasi agbasi enwe ndị na-eji plantain onwe ndị na-eji kaikai agbasi onye a debe ya n'ụlọ ịma na onye ka na-ekwu na nke ndị oyibo na-akpọ development abịago ịma nwere ezi mmadụ onye nwe anwụ debe ebe ndị dị ndụ nọ n'uche m ọdụrọ ya na-akpọ hygienic ọdụrọ mma n'uche m enwere ezinụlọ na-enwere ọnụ ụlọ buru ibu ọ bụrụ sọ ọnụ ụlọ na-abụ ka enwe anyị bụrụzi onye adọba n'ofu ndị ọzọ na ọdị niile ọ dịrọ mma ike adọbazi anya n'ọba ji mba ọwa ọkụkọ ada eme ya na n'ugwu ndị ewo maazị ga-ebe n'aja ikwuru ọfụma maka na a na-ekwukwa na-aghọta maka ụmụ ihe ikwuche dị mma nnọọ nya ọ darọkọ n'ala ndị ewo ka anyị gwakanala ụlọ ọmịiko ka o tinyela anyị ọnụ n'okwu a n'ụlọ ọmịiko tinye tụka n'ọnụ n'ihe ịghọta ndị Igbo ekene m ụnụ ndị ewo anụtago m ihe ụfọdụ ndị otu anyị kwu na mgbe anyị ga-asị gịnị bụ ọnwụ gịnị bụ ịkwa ozu ịkwa ozu bụ nsọpụrụ a na-enye onye nke mmadụ nwụrụ anwụ ewee kwanyere ugwu ikpeazụ wee naba nke ọzọ bụrụ na anyị na-ekwu maka kedu nke ka mma akwamozu ndị Igbo ndị gboo ndị omenala ka ọ bụ nke ugbu a onweghị ihe dịkere iche dị na ya maka na ndị gboo na mmadụ nwụọ agbasie ya ewere mmanya ọkụ agbasie ya ụfọdụ akwanyere ya ọkụ
wee na-eche ka ndị be ha wee natacha. Abịakwazie ndị ugbu a wee tinye ihe a na-akpọ ọba ozu nke ndị bekee na-akpọ mọchụarị. Ọkwa otu ihe ahụ iji debie ka onye nke wee nwee ike nata hụ ya, dịka ndị nọ mba ofesi. Eneghị anya ịhụbeghị nne gị ma nna gị ma nwanne gị ihe ruru ahụ 10 ma ọ karịa, ọ nwụọ, ihe ahụ wee ohere iji wee hụzide wee tia ya gaa nke ọma. Ya bụ onwe ihe dị njọ na ya, kama na ebe m na-etinye ihe wụ mmefu ego a na-emefuzi n'ịkwa mmadụ. Ọ karịrị akarị, orika, maka na ụfọdụ na-ejezi anị, ụfọdụ aga biri ego nke ahụ ha mechaa ha nọrọ na nsogbu dị na ya. Maka ahụgo m onye mmadụ nwụrụ ahụ n'ala Igbo, ọ sị ka eje bite ego na a ga-eme eki ya, ọ dịka a ga-asị na ịkwa ozu uzie ihe mgbere ahịa ka ọwụ. O mechaa onwe ihe o metere ike gwe ọ dị njọ ebe ahụ. Ya bụ na ọ dị njọ. Ya bụ ihe a na-ekwu onye mmadụ nwụrụ ahụ ya mee ka akị ara. Amee ka akị ara. Oge nna m nwụrụ, ọ nọ na ọba ozu n'Enugu ebe a. O nwere nwa okorobịa nna ya nwụkwara. Ọ naghị agada aje enete nna ya ahụ nọ na ọba ozu ịma ka esi debie ma ọ gịnị. Otu ụtụtụ gbara ọsọ gbara ka onye ara gidigidi gbabata na ụbọchị eji enete ndị mmadụ, gbabata n'ọba ozu ahụ. Ha na-asị ọ gịnị, ọ na-eku. Ọ sị na ọ nọ na nna ya bịara mawacha ya ntị. Nna ya ahụ nọ n'ọba ozu nwụrụ anwụ bịara were ụra mawacha ya ntị. Si ya na ọ nọ ebe a, ndị ọzọ bịa na-enete ndị nke ha. Ọ nọrọ ebe a nagodo agbagharị ka o yesi wee kwụ ya wee mee nkewa na ọ naghị abịa ahụ ya. Nwa wee kụpụ ọsọ gbara ka onye awụ wee gbata n'ebe ọba ozu dị, wee jee yọba ya, sị ya yọbịa ka o metuo ya obi. Ịhụ na o tinye gị ya na mgbagharị ka o mee ka ndị ọzọ mee. Ihe ọzọ m na-etinyekwa bụ oke ịkwa akwa a na-akwa akpọ ya ashebi. Ihe awụ onu Yoruba, ndị Igbo anaghị eme ya. Ọ dịghị na omenala ndị Igbo. Ọ bụrụ na di mmadụ nwụọ, ọ nwunye ga-akwa akwa ụjụ wee kwa di ya. Ọ bụrụ di mmadụ, ọ bụrụ nwunye mmadụ nwụrụ, ọ di ga-akwa akwa ụjụ wee kwa nwunye nwụrụnụ. Mana nke kịta a na-azụzi akwa ree ere, a na-azụ ụbọchị ahụ onye ọbụla ọwụ pati abịara oriri na ọṅụṅụ ka ọkwa ịbịa tie mmadụ aka n'obi na onye nke nwụrụ. Ebe a ka ọ dị njọ. Na agbasiri mmadụ na ọba ozu nke ọgbara ọhụụ adịghị njọ. Na enikwere mmadụ wee chere ụbọchị a ga-eni ya, ọ dịghị njọ. Ma ọ bụ na eji ụzọ omenala wee na-agbasi ozu ahụ ka o wee nọruo, ka e wee zigasịa ndị mmadụ. Maka ma mgbe nna apa m nwụrụ, anyị pere mpe ezipụchara ọbịa ma ndị nwere a na-akpọ ọgbatumtum motosaịkụl, ha were gbagawa ebe eziri maka agbasighị ya. Ọ nọrọ ihe ruru abalị 3 tupu enie ya. Onwe ihe mere ya, a na-efichasị ya. Ọ dịkwa ka onye ahụ ya sikwu dịka onye dị ndụ. N'ụlọ ọmịiko chekwara biko ka m jụọ, ịma na mgbasi a na-agbasi ka anyị debe onye ahụ isi na ọ nọcha abalị 3 ọ naghị emebi ka ọ gịnị? Ọ dị emebi. O mebi ha. Ewere mmanya ọkụ na-efichasị ya ebe ọbụla o si nwe oghere bụ mmadụ. Ewere mmanya ọkụ na-efichi ya na-atụ ya, ọ naghị emebi. Ihe ọzọ wụkwa, ọ bụrụ onye yara ahụ rinne wee nwụọ, ọ dị mma ini ọsịsọ maka o nwere ike imebi. Mana onye ahụ dị mma ọ nwụọ, ọ naghị emebi n'ụdị ahụ. Ejegokwa m saịdị Nteje, ebe Nteje mfụkwa na ha na-eme ya wee rukwa ugbu a. Ha na-eme ya maka ọtụtụ n'ime ha karịsịa ndị na-eme omenala na-asị mmadụ ebugakwana ha na ọba ozu nke ọgbara ọhụụ a, maka ha kwenyere ndị na-eme omenala na onye etinyere ebe ahụ wee sịsịchaa ya ihe wee dozie ya na ọ naghị anụ ụwa. Ya bụ ndị na-eme omenala ruo taata anaghị ekwe ka ebuga ha ebe ahụ, kama ha asị gị ya kubie gị nie ya ozugbo.
ndewo. ijezie gbaghali ọkwụkwa maka ọkwụkwazi bụ mgbe o ji sọ gị ọkwụ ya. A na-akwanyecha ọkụ n'agịga ọ bụghị na ị na-etinye ọkụ n'ebe onye ịkwanye n'ọkụ ore ya. Ha na-edowe ọkụ n'agịga ya gasị ọkụ a na-eku ya mee ya ọ gaghị emebi. Ụlọ ọmịiko ịmakwa o dokwere anya bụ ihe anyị na-akọ maka na eche m nọọ mgbasi o nwere kemikal eji agbasi ama m na a na-akwanyechekwu ma ọkụ. Ndị ọgbara ọhụụ ji kemikal agbasi mana ndị mgbe ochie mmanya ọkụ nke a na-akpọ kaikai, ezigbo mmanya ọkụ, ọ bụghị mmanya ọkụ akụrụ akụ nke bekee. Mmanya ọkụ ahụ ndị Igbo na-emepụta ka ha na-eji agbasi ya. O nwegasịkwa ihe ndị ọzọ ha na-atụ ya. Ọ bụrụ dịka a na-edebe n'ụlọ ahụ akwanyecha ọkụ, enwere ike kwanye ọkụ n'isi ụlọ gasị, onye ahụ adịkwa mma, ewee zie ozi ndị nke wee nata. Mana mụnwa ọ dịchaghị m mma maka ndụ ndị dị ndụ ine anya mana ọka ndị be anyị si eme mgbe ahụ, mana ine anya ọ dịchaghị mụnwa mma ka ndị be anyị si agbasi ị na-atụ na-eficha onye ahụ na-atụ ya mmanya ọkụ iji were debie mana ọ bụrụ na ọ bụ ozu nke ọgbara ọhụụ ewerekwa ya na-eme ya, ọ dị mma. Dịka ijuru ugo ebe n'aja si ya, ugo ebe n'aja kwuru si ọ bụkwanụ ndị enweghị ụlọ ndị enweghị ụlọ, maka onwe ndị enweghị ezigbo ụlọ ma nwee mkpụrụ rooms ebe enwere ike ịdọba onye ahụ sọọsọ ya, kezi ihe ha ga-eme ịfụ ha na nọ nsogbu dịrị ndị mmadụ nwụrụ. Ndewo lọlọ. Ndewo lọlọ ọmịiko. Wow, ịkọkwala ya nnọọ ọfụma. Ya ihe m ghọtara n'aka gị bụ na ọ dịrọ njọ nke onye chuzu. Ndị omenala ụfọdụ na-echuzu si ebuga nafa na ntụ oyi na fa achọrọ ya maka na omenala fa megidelie si tinye na onye wesịsịrị ihe ya bụ na ọnwụọ na onye ha anọzi ụwa maka na ndị Igbo kwenyere n'ịnụ ụwa. Ya bụ enye onye ahụ ozugbo ọ nakwuru ọnaba mgbe ndị nke kwadokaziri. Maka na ọ bụrụ na ịgụọ akwụkwọ a Chinua Achebe dere ọkpọ Things Fall Apart, ịhụ ka ha si wee kwa ozu ebe ahụ, ọ ka ndị Igbo si akwa ozu. Ya bụ enyi onye anwa aka mgbe a ga-akwa ya, akazie mgbe a ga-akwụ ya, onye anwa echelu oge ruzie ezizie ndị be ha ndị mmadụ ụbọchị ahụ agbasuo ya. Ndị be anyị na-akpọ ịgbasu ozu ya, gbaa egbe, ndị mmadụ anụ na-ebidogokwa pipụl abịaba. O nwekwa ihe ndị be anyị, ọ bụ dịka na be anyị na-arọ ndị Izọg, ọ bụrụ onye katara ahụ wụ onye zuru ezu na nwoke, ikoro akpọ ya, ihe a na-akpọ ikoro, akpọ ikoro wee mee gwa ndị mmadụ na oge erugokwa, ndị mmadụ agbazuo. Ndewo lọlọ. Ndewo lọlọ ọmịiko, ịkọwakwala ya ọfụma, ọ dị nnọọ ka aka wụba nnọọ. Aghọtara m ihe n'ihe a ịkọ. Ịma na onye amara ebe enile ozu osi n'okwu wee na-abụ. Ụfọdụ na-ekwu na-akatọ nke oyibo ahụ nọ akatọ ya ọfụma, ụfọdụ na-akatọkwa nke ini na ala. Mana kịta ka nghọta isi na aka dị onye mmanya fi n'isi, mana nke oyibo ka mma ma ọ bụrụ onye ndị chọọ ịfụ papa fa na mama fa, ịmago chọọ ịfụ ya ndị na-ebetela aka. Ọ bịakwa na nke Igbo ahụ ọ na-ahụ isi na a na-akpanyecha ọkụ debechie enyi, ịmago onye nwụrụ anwụ abịakwa n'ọlụ n'etiti ndị dị ndụ n'ọnya ka ịlaikara maka ahụike ndị be anyị. Ọ bụkwala ihe doro anya nghọta kịta na nchịkọta ya bụ onye omenala ọdịnala si na ọ chọrọ ka eje tinye na ntụ oyi ahụ. Ihe ndị bie ga-eme bụ ọnwụọ chifo enienye ozugbo kata ma idebebie ugboro atọ ya abalị 3 na 4 na 5 kama idebebie
ọchifo enyenye ozugbo ejezie kwado akwamozu ya ga-aka mma kata ma idebe bienu nke abalị 3 na 4 na-akpasu enyi ọkụ na-amịkpụ ya ka anụ ọkpọ nkụ anụ ọkụkọ ọ dịrọ mma, ọ jọrọ njọ nke ijebekwa na friji oyibo onye nwụrụ anwụchagonu ma ebepụtara ihe dị ya n'afọ nọ ụwa ịma na believe onye na-esu ya bụ ihe onye kwenye si welie wee duo onye ụlọ onye nghọta n'ihe na-ekwu onwero nke dị njọ onye chọrọ ka ndị befanatacha afụcha anya fa agabazia na nke oyibo ndị ọzọkwa bụ onye ọbụla mee ka aka welie maka na o nwere akụkọ ịkọkwa na onye ahụ na-agbaghalị ka o jee bukọtacha ihe o ji gaa akwa nna ya ma ọ na emechie na ọ ga-akọva emechezi ọkọvala onye bụ na onye ahụ ga-anụbazi n'ọgụ takaba ntaka ịghọtago ma ndị na-ejezi buru ihe ana lebe ma ọ bụ jee bibe mbibi kama ọ ga-akwa anya ka akarị ya ọ bụrụ na aka ihe dịzi na ya bụ ọ bụrụ na imizie nye ijezie gbaghalịa o nwere ike ịgbaghalị ya ofu arọ ịbịakwa ma ọ bụ ọnwa na-esi ihe agbachata obere ihe iji gaa akwa nna gị wee kwanyelie ugwu ikpeazụ ma nne gị ihe agbachata ọnwa 6 ma ọ bụ 1 arọ ije gbaghalịa gbachata ihe ịbịakwa anya maka ịkwa mmadụ dị mma ịkwanye ugwu ikpeazụ ọkwa olili ahụ ma asịsị kwubekwa ya a sị na ụmụ onye ya nwụọ bụla ozu olili ndị agadi nwaanyị ka nke ọfụma fa na-asị dị ọnwụ bịa gbuo fa na-echezi ka ụnụ akwafa ga-adị na ọ ya adịkwakpọ na-echezi dị si chukwu bịa welie na-ayọ chukwu si anya akpụtọkwana ya nya obele arụ ya anya ka ọ nwụọ ya ka eji ama onye aka ya dị ọcha ọ gaghị ya tigbuo oke arụ ịmago na-eli anụ onwe ya mana ọnwụ ada atụzi dịfe egwu fa na ndị mmụọ na-ekwukozi okwu ọ ga na-asị ọnwụ bịa dị ya gbuo onye maka o nwere ofu nwa agbọghọ na-eji eneteche ndị agadi kalụ nke ọfụma anyị na-enene o nwere mama anyị nene na wọzọpụ anyị ahụ ịmara nneli ọkwa nneli Josh ọrụ ya bụ ka bụ ije na-enete ndị agadi o nwere onye agadi o netere ya nwaanyị ahụ na-ekwu nnọọ maka ọnwụ ya na ọ chọzidi n'ike agwụgị na ọ chọzi ndị ọka dịkwa chalachala ọ dị afọ narị na iri abụọ na otu inenelie mụ alaikikwa m ya maka ọ bịa nnọọ na-egwuli egwu ọ bụrụ ihe dị mma na mmadụ ga-aka ofu ihe mmụta anyị ga-amụta Igbo ndị ọma na-ege ntị bụ na ihe dị gị mma n'obi ma ọ gị na ndị bụ unu kpakọta imeela onye ahụ ọ bụrụ onye si isi etinyekwenye na ntụ oyi ihe ị ga-eme bụ ọnwụ echi enyi ejezie gbaghalịa ihe eji gaa akwụ ya ọ bụrụ onye ekwuru ihe ọbụla ịma na ọ laikiri ntụ oyi unu bulie gaba na ntụ oyi ihe solu unu mee o nwekwu ndị na-agba ma ọkụ n'obodo oyibo ebe a na-akpọ ọkụ ma ntụ ya agbaliche dịzie obele ịkwa nnukwu mmadụ agbacha anya ọkụ ị ga-achinwu ntụ ya wunye na bọtụ wuchie onwe ndị a na-agbacha ọkụ ma ndị Igbo be anyị onwe ndị Igbo be anyị agbachala ọkụ ebe a nya mana ndị na-emezi oyibo ndị a chọrọ ịma maka omenala fa ndị ụmụfada asụ Igbo fanwụchazi ụmụfa etochegodi na-emezi ka ndị ọcha fa nọ ebe a zụcha ụmụfa fa akụziri elufa ụnọ nya fa nwụọ ụmụfa ma mbụ na-etekwapa maka fa ụmụfa welie na fa ebilongrọdia nọọ ebe a bụ befa so fa ebido kpọọ nne na nna fa ọkụ gbaa anya na bọtụ gbachaa anya na-akali ọzọ fa na-adị eche echiche nnata ya ka anyị bụ ndị Igbo Class World ji ewe iwe na asị ka anyị tinyebe ụmụ anyị isi n'ịsụ asụsụ na omenala Igbo ka fa mmata maka onye na-asụ asụsụ na omenala Igbo ọ ga-amakwa ihe gbasara anyị nke mkpa ọkụ ahụ dịzi ka onye jebezie ọkụ mmụọ ifugie
nke mkpa ọkụzi n'ụlọ ọmụ iko nke mkpa ọkụ ka ihe ị ga-ekwuzi na ya nya agba o nwere ka ndị ọcha si emie nya n'ụdị pụrụ iche ọ bụrụkwa nke ka eji kpasu ibe ọkụ ịmago kukube nnọọ chịtacha nkụ mba o nwere ka fa si emi otu ntabi anya ya onye ahụ aghọgoro ịfụzia dimkpa mmadụ buru ibu ọrazie ka obe aka ntụzi Hey, nya achịli ya wunye na bọtụ ọ dịkwa mwute o. Nga ahụ dịka onye Igbo, nga aga m ahụ onye nke m ka emeri otu ahụ. Ndụ m niile dịcha obi agaghị adị m mma o ya dị ka mgburu onye nke m egbu. Mana ihe ndị kwenyere ya chịba ha. Ndị Igbo anyị ji mmadụ kpọrọ ihe. Adị nke ọzọ ndị Igbo anyị jikwa akwamozu ha ejighị egwu egwu. Ha ejighị akwamozu onye nke ha ma ọ gịnị egwu egwu. Anya ka ha ji atụ ilu si na nwa eze anaghị efu na mba. Ịhụgo na nwa eze anaghị efu na mba. Mgbe ụfọdụ onye nke gị nwa ịfụghị ya ọ na-enye nsogbu. Onye ahụ nọgide ọ na-atụ anya na onye nke ya anọta na onye nke ya maka na anyị etolitego wee hụ nwanne nne m jere agha anataghị agha mgbe e jiri wee kwa ya n'ihu anyị a anyị amaghị ya o wee jebe agha mana n'ihu anyị azi ka echegidere obi ekwe ha akwa ya onye ma ma ọ ga-anata onye ma ma ọ ga-anata o wee mechaa akwa ya ya wụ na ịhụ na ndị Igbo ejighị akwamozu egwu egwu ọ bụghị ha ejighị egwu egwu ya wụ ịnọkọta iwere onye nke gị gbaa ya ọkụ ha ka ọ hazie ka mkpọmachis tinye na bọtụ ndị ọ dịrị ha mebe nke ahụ ọ dịrị ndị Igbo ya kpatara ebe onye Igbo a nọ na nwụọ ndị be ha agba mbọ bubie bunataruo ya na be nna ya ụmụaka ahụ amala omenala na ndị mama ihe anya ịhụ na ndị Igbo anyị a eme ihe ka ndị Israel ihe njikwa ya bụ na Josef nna Josef ọkwa Jacob mgbe a kpa ya n'Ijipt ọ si Josef o kerie ka ekpesi ya si gba mbọ chịrị ọkpụkpụ ya ahụ n'ọfụkwa ya bụrụ si chịrị ọkpụkpụ ya chi na be nna ya ka ya soro ndị ancestors ya ndị nna nna ya ha nwụrụ anwụ wee nọkọ ya ọkwụtụ ofu ihe ahụ ka ndị Igbo na-eme ya o kwesịrị ekwesị akwamozu dị mma maka na nkwanye ugwu ị ga-enye onye nke gị hapụrụ ahapụ ọ bụrụ na ha na-ahụ ụzọ ebe ahụ obi adị ya mma ọ nakwuru ndị be ha ngworo anwụ whatever it is ihe ọwụ ọ nakwuru ha obi eruo ya anị maka na mgbe ụfọdụ ịfụ na onwe ndị ọya awa akwa ha akwa asị na a na-ahụgharị ya ndị Igbo ji ekwu okwu sị ha chọọ ịgwa mmadụ okwu asị onye ahụ na ọ na-ehegharị ka ozu akwa ha akwa ọ na-ehegharị ka ozu akwa ha akwa ka nke a ịfụ na onye ahụ enweghị onwe nke ịkọkwa atụ m n'anya na ndị mmụọ na-amali nwa ya ntị na ọ bịara netie ya bụ a na-ejekwa enete mmadụ ọ bụrụ na ịnịghọ mmadụ mkpụrụ obi ka nọ maka ihe bụkwanụ mmadụ abụghị anụ ahụ tọgbọ n'ọba ozu ihe bụ mmadụ bụ mmụọ ahụ ekumume ahụ Chineke kụnyere n'ime mmadụ ọ ya nwa bụ mmadụ ịhụ na ọ dị ndụ mmụọ mmadụ na-adị ndụ ha nwa maka ha nwa bụ ndị nwụrụ anwụ maka ha si nọrọ ebe ahụ mara ka ha si ahụ onwe ha mara na o nwere ndị maka mgbe nna m nwụ ọ nọ n'ọba ozu anyị bịa ebe ahụ asị anyị tubeni ya afa anyị na-etu ya afa mụnwa na-etu ya afa m ji mara ya na ihe ọ na-abụ ngwa ya obi adị ya mma mgbe ọ nọ ndụ na-etu ya afa onyekwara mgbe e nikwara ya ihe niile gaa sịrịrị werere gaa nke ọma ya bụ ha nọ isi m kwasị na ebe ahụ ha tọgbọ mmụọ ha nọ ebe ahụ ha mụ ihe na-aganụ wee ruo mgbe e buru ahụ onye ahụ nie ọ ya ka ụfọdụ eji ha achọ ka ebugharịa ha jewe n'ọba ozu nke ọgbara ọhụrụ akwa ị na-anụ ihe m na-ekwu ndewo
igwe azụkwa m na m ada ekwu okwu o igwe azụ m na-egosi na gị ana m egosi gị ike ikwu okwu n'ọnụ aka okay m anụkwu ya agba m nọ ihe ndị mba ụwa na-anụ ya bụ anyị ji na-eme gị saa mgbe ọzọ ikwu onye onwere ihe o mere na ikwu ọ dị mma Maazị Ezeudo na-akpọkwanụ Maazị Ezeudo ime ya Maazị Anọ m ya biko onwe ihe ịchọ itinye n'ihe anyị na-ekwu ka anyị na-achọzi imechi maka ịkwa ụzụ anyị na-achọzi na konkluduzi ịkpọzie maka anyị na-asị ka nke ka mma anyị nsogbu adịghị enwezi ike ịkonkludu mgbe ọzọzi akwụkwọ ezi enwere m ike itinye ife nchọrọ maka mbidokwu kịta o nwere ike werekwa oge ọzọ maka unu emechago netwọk na-enye nsogbu a nwere ihe m chọrọ ikwu uwe na lọlọ ọmụiko agbalịrị nnọọ n'otu o si kọwacha nnọọ o gosiri na lọlọ ọmụiko wee ezigbote nwaada Igbo wuo ezigbote nwaanyị Igbo makwa na omenala eziokwu mee kwuru gawa maka nkwuru ga kịta enwere m ike nwere oge ụnọ ọ ya adịzi mbọsị ọzọ ọ ga-adị mbọsị ọzọ anyị chọpụtakwuru na netwọk gị na-enye nsogbu ọ bụzialụ kọlin ị na-eme na kọl ma ọ bụ ichenjie netwọk ma ebe ị na-anọ ọ ya aka mma maka ịma na omebugo mbọsị mbụ mekwa ọzọ taa so ọ na-adị ka netwọk gị ma ọ bụ ebe ị na-anọ ọ gị ka ọ dịzi ịma ma nke na-eme nsogbu nsogbu adịrọ anyị na-emechizi maka anyị ekwuchego ihe niile lọlọ ọmịiko ekwutego okwu dị mma maka na lọlọ ọmịiko nọkwa n'etiti andị ọ kọwara ihe o ji na ọ n'etiti ọ siri nke ka onye mmanya mee ọ kọwakwa ihe nke ọ sịkwa na ọ gakwakwunyelu nke ndị na-etinye na friji oyibo ahụ na o nwere rizin onyekwa rizin ya ọ dị mma ya bụ ihe na-eme ọ dị mma ka ajụ ajụjụ onwe onye ga-ekwulide ihe pọintị ya dị mma iwekweli ya rizin ewuti onye ahụ mmadụ na-emegodi ihe jọrọ njọ ị kwesịrị ịbịa pịabịa ịtali ozugbo ihe ị kwesịrị ịjụ ya bụ kedu ihe iji emeli ihe a o nwere ike kwulido okwu kwute ihe dị mma o ji eme ifu na o nwere nke mmadụ ma ụmụ eme o nwezikwa ike isizi anya oke ihe ahụ o ji emelie ngwa ka akwụzialụ n'etiti nya irichi kọmpromise ịmaka abịa n'etiti imelie ihe ahụ o ji ga-aghara imezi ihe jọrọ njọ ọ bụrụ ịbịakwara afụ na mmadụ na-eme ihe jọrọ ịtụtụla ịtalị pịabịa ozugbo mba o kwesịrị ka a sị ya kedu ihe iji emelie onye ahụ ekwu okwuchezie ịfụzia ihe o ji eme ịma ma ihe n'idile enyemaka ọnyanwa Maazị Samson hello Maazị Samson hello ndị be anyị ekele m ọnụ anyị ekene gị o Maazị Okafọ mụa na-ekwu Maazị Okafọ unu ewele iwe na ọ na-ahụlanụ netwọk nyege nsogbu biko n'iji tinyekwu ọnụ na ihe a na-ekwu gbasara olili otu ndị be anyị si apụzie ili mmadụ na-emezi ya ka ọwụwụ emume eziokwu mụa asị m ka m tinyetụ ya ọnụ na nghọta nke m ọ bụ eziokwu ụfọdụ na-ejikwa ya na-eme ka ahụkwa na ha ji ego merenụ o ji awonye nke ha nwụọ eburu ya jee tinye na ọba ozu bụ na friji mana ndị ọdịnala onye na-eme ezigbote omenala agaghị anwụ ya ekwe ka ụmụ ya maọbụ ụmụnne ya buru ya jee tinye n'ọba ozu bekee
a ga-agbasi onye ahụ a ga-eji kaikai gbasi onye ahụ n'ụlọ ya tupu elie ya ma ọ bụrụ na agaghị eli onye ahụ ụda ahụ. Mụnwa na-atụnyere ndị be anyị uche m ka m na-ekwu asọ ọ ga-ekwe eme ụta ahụ ndị be anyị nara eme oge gboo ka ọ na-awụ mmadụ nwụọ si lie onye ahụ. Ọ ga-abụrụ na achọghaba ili onye ahụ echi ya, enwere ike were kaikai gbasie onye ahụ nke ndị oyibo na-akpọ embalmment. Enwere ike gbasie onye ahụ, ọ gaghị enye nsogbu, ọ gaghị esi isi, ọ gaghị emebi, onye ahụ ga-adịkwa mma rukwe mgbe ụbọchị ha chọrọ ka elie ya. Ihe awụ iji eme ka ibutụtụrụ ezinụlọ ahụ mfe, nakwa onye ahụ ụmụ ụnụ enwe ike chọkwa ịlụ ụwa ọzọ, ya enwe ike lọtakwa ụwa ọzọ. Maka na dịka ihe anyị nọ na-akọwa na enwere otu ndị ọcha si eme nke ha, ma ọ bụrụ na mmadụ nwụọ agba onye ahụ ọgụ kpụrụ ntụ ya wee na-ekpe m iche ndị India. Eche m ọ dị m ka ndị India ha na-emekwa ụtọ ahụ. Anyị nwawo ndị Igbo, o nwere ihe anyị wụ ọpụrụ iche, ihe anyị wụ ndị Chineke gọziri agọzi. Ọkwa na ihe mere ihe ọbụla gbasara anyị jikwa wụ iche, ihe niile gbasara ndị Igbo pụrụ iche. Ihe mere na anyị ji wee wụ ọpụrụ iche, emume anyị, omenala anyị, erimeri anyị, ihe niile nke anyị na-eme ka anyị ji wee wuru ndị Igbo na-apụ iche. Ọ na-ewutezi mụnwa na onwe m ama m maka ndị ọzọ, dịka ihe ndị ahụ anyị nara eme mgbe oge ndị gara aga. Enwere ọtụtụ akwụkwọ nri ha anyị na-eri na-edozi ahụ, ihe oriri ndị anyị na-erigasịcha, oke iri ahụ a na-adị, oke ọnwụ ike anaghị adị, ụmụ ihe ndị a niile na-enyegasị ndị mmadụ nsogbu, ọrịa ụmụ kpọmkpọm ọrịa ndị a ịhụrụ na-enyegasị na-egbu ndị mmadụ ma okoro ma nwata ma nnukwu ma obere adịghị oge ahụ. Enwere m ike icheta mgbe anyị na-eji ụkwụ esi ebe a esi ihe dịka otu Ụmụahịa dị, ma ọ bụrụ na eme ebe Ụmụahịa nọ, si Ụmụahịa gaa ruo ihe dịka ịchọwala iru Aba, ịgachakwa ya ga-elọta ahụ isie gị ike. Mana ugbu a nwa onye ga-emenwuzi ya, ọ maka gịnị? Ihe ndị ahụ anyị nara eme oge ndị gara aga a na-eme ka mmadụ mara na onye Igbo wọpụrụ iche, onye Igbo gbachiri ike. Ndewo Maazị Samson. Na nchịkọta biko, ana m ayọ ndị be anyị ka anyị nwee ike laghachikwute otu ahụ anyị na-esi eme omenala. Ọ bụrụ na mmadụ nwụọ, onye chọrọ ije di nke ya n'ụlọ ntụ oyi nke ndị ọcha, nke ndị bekee kpọrọ friji, ya jee tinye. Mana onye na-achọkwaghị ime ya otu ahụ, si kwanyere nne gị ma nna gị ma nwanne gị ahụ nwụrụ n'ugwu, si lie ya. N'iliri ya pụtara na ijinye gị iji eli akwa ya, n'eliri ya na adọbara ya n'ala apụtara na ijinye gị ji akwa ya. So nke a bụ ihe ntụnye nke m nwere ịtụnye n'okwu anyị na-ekwu taa. Ndewo. Ya bụ onye ọbụla kwanyere ibie ugwu ma n'ọnwụ ma na ndụ, onye ọbụla mee nke o kwesịrị ime. Ị na-akwado mana ọ bụ gị kwuo ị na-akwado nke ndị be anyị, onye nwụọ si tinye n'ala jezie chọọ ebe gbaghalịa. Ana m akwado nke ahụ. Ngwanụ ndewo. Ka emesịa imele ọfụma, ime ọfụma. Maazị Chukwuma na-akpọkwanụ, Maazị Chukwuma na-akpọ. Ọrụ ka ọ chọọ ntinyekwa okwu. Maazị Chukwuma.
Maazị Chukwuma ndewo. Ịchọ ntinye okwu? Anyị na-achọzi imechi. Ọ bụrụ na o nwere ihe ịchọ ịgbakwunye na ndị na-ege ntị na-egekwe. Ube na anyị na-ege ya, ndị nọ na-egekwe ntị na-egekwe gị. Ndị nọ na-ege ntị na-egekwe gị. Ịnọ na mba efere ụwa niile na-anụkwa olu gị kịta. Ụwa niile na-anụ olu gị. Mgbede ọma. Asị m onye ọbụla birikwe nke onye ọbụla chiri ya daala ya. Ijelenze, ana m ekele gị na ọrụ ọma ị na-alụ iji na-achịkọta Igbo ọnụ. Ndewo nwachi na-eme. Onye nọ na n'ụlọ ya bụ Maazị Chukwuma. Ya nwachi na-emelụ ka a na-atụ m, echiri m echichi. Wee na-ekele ndị niile nọgwa n'ọgbakọ a. Love family, Maazị Sam, ugo na-ebe na Jizọs, ugo ebe na aja, na alọlọ anyị. Ana m anụcha olu unu, mana anọrọ m n'ụzọ. Ana m ekele unu. Igbo na-ege anyị ntị, ya mara unu mma. Biko, na akụkọ nke eji n'ụbọchị tata, ọ dị ezigbote mkpa. Ọ bụ ezigbote ihe na anyị tinyere ya ọnụ. Dịka otu esi eli ozu mgbe ochie na ugbu a, ana m akwado nke bụ awụ na mmadụ nwụrụ si lie ya ozugbo, asị elie ozu elie ochi, maka na ọ na-abụ ahapụsị ya, ọ na-elutere anyị ihe dị iche iche. Ndị mgbe ochie na-abụ na mmadụ nwụrụ ha lie ya, ọ dịkwa mma mgbe ahụ. Eziokwu ka m na-agwa gị, maka na ugbu a ewere na-anapụta mmadụ ego, maka na awụ na mmadụ na onye tinyere na ebe a na-akpọ friji wee na-amịkpọ onye ahụ ọnụ ọnwa ịtọ, ịma ego ole a ga-achaji, ịma ego ole a ga-achaji, and ego ahụ a ga-achaji bụkwa ego ewere wee nyere ndị nọ ndụ aka. Maka na mgbe niile ka ọ na-agba nwụrụ, a na-atụ ego eji emechi ụlọ, edeziwe ụlọ, debeziwe ụlọ were chaa mana mgbe onye agha bi eme ihe a na-eme na ya, so i werezie ego aha were na-edezisi ụlọ, maka na onye aka na-echene ka o ruo ọnwa ịtọ ma ọnwa ịnọ. Mana ọ bụrụ na mmadụ nwụrụ a itinye ya were elie onye ahụ, anyị nwere ike ụlọ kwadotezie, maka na enwere ike nwụ ndị ụmụ ha bụcha abroad, ndị bụcha ebe dị iche iche, a na-achọ ka ha lọtacha, maka na enwere ndị ga-achọ ka ha fụ ozu nne ha ma ọ bụ nna ha ma ọ nwanne ha ma ọ nwunye ha ma ọ di ha. Ya ụfọdụ nwere ike si elikwana ma ya bụrụ na ya bata, maka na ọ chọrọ ịfụ. Ụfọdụ ụkwa ndị na-anaghị ala ka ịfụ, ha achọghị ịfụ anya. Enwere ndị sị na ha anaghị ahụ ozu, nwee ndị na-ahụ mmadụ nwụrụ ha asị na ha ga-ahụrịrị, ha wee gaa asụsụ debere fa. Mana ihe akwadoro m ya, akwado si debe, ọnwụ na mmadụ nwụrụ si lie ya, si nie nye ka enyi asị enyi ọnụma ozubekwa ike na ndụkwa. Ozube ike na ndụkwa. Otu a ka ọ dị. So mụ achọghị ịkwado nke ahụhụ bekee debezie anwụ ịtọ aka mba ilie ndị mmadụ agaba n'iru. Otu a ka ọ ra n'ọnụ. Ọzọ dị ka ibi ya bụ mgbe ọzọ anyị ga-eme ihe a, biko akwado ya ọfụma ka anyị pụta na ikem na ikem. Ewetara akọ ka anyị ga-ekwu ga-adị mma. Ana m ekele ndị Igbo Class wọd ụwa niile, ma ndị na-agbara ha odibo, ịma na ndị ọchịchị ndị awụghị isi ka ha ma ọ bụ ka ha na-agba,
Mm. maka na onye si na ị na-ahụ isi mara na ị ga-anọrọ na-enye n'ụra ịkpụrụ ugbu a ịnọ ebe a na-emụrụ anya ndị a na-agbara bọyị a na-enyere ụra so ana m akpọ ya ịgba bọyị ana m akpọ ya ọchịchị ọchịchị ya bụ ana m ekwu mgbe ọ na-ga-emesi bido ya n'oge ka anyị mee ya ọfụma ndị ana m ekene ha ana m ekene ma nwoke ma nwaanyị ma ndị nkụzi anyị ụnụ na ana m ekele ụnụ ana m agbara ụlọ egbe n'elu ndị nkụzi ndị Igbo izeleze ana m ekele gị na-ekele kekere ụwa obi n'igwe wee na-atụ ụlọ deme si n'ike kemesịa ngwanụ imere ọfụma ndewo nnọọ n'ụlọ ọmịiko daalụ anyị ekene ndị nete biko unu mere ọfụma dejeni daalụ na unu emeela anyị ga-arapụzi unu mgbe ọzọ anyị bịakwa ọzọ anyị na unu akparịtakwa ụbụbọ Chukwu gọzie onye ọbụla n'ebe a n'afa Chukwu okike abịa ma ọ bụ onye nwe anyị ise anyị na-asị unu ka emesịanụ ka anyị tinyekwala unu egwu o nwere egwu mara mma o nwere egwu ada Igbo egwu ahụ nye too much meaning na like kamia I like ime ya nke ukwuu ya ka anyị ji bido ka anyị wekweli emechizie anyị weli emechizie ọkwa akụkọ ụwa ka m ji etinye ọ bụ ọkwa ihe ada Igbo n'ụlọ ọmịiko inwezikwa ike pụọ na ịchọ anyị na-akpọzi egwu ịchọkwa ịnọrọ ọkpọkazịa anyị mechie onye kpọrọ ya kwụsị n'ọbanza ọ bụ na aha nkịta ka mma agaghị m agụ n'ahịa nna m agaghị m agụ n'ahịa ala m ibe m sa ndị eme ọnụ ihe mbụ ndị eme ọnụ
eji m asụsụ Igbo eme ọnụ, eji m ahịa Igbo eme ọnụ. Onye Igbo na-amaghị Igbo ihe mere ya o, mba ọbụla na-eji ife ha eme ngala o. Anyị na-akwalite n'ihe anyị o, maka na nke anyị bụ nke anyị o. Anyị na-akwalite n'ihe anyị o, maka na nke anyị bụ nke anyị o. Igbo amaka, Igbo atọka, Igbo amaka, hey, Igbo atọka. Ndị na-agba mbọ maka ala anyị o, ka anyị jisike ya dala mba o. Emesịa na ọ ga-adị mma o, ife dị ọkụ ga-ajụ oyi. Nne pụta ka itere wee, nna pụta ka itere wee, agbọghọ pụta ka itere wee, okoro pụta ka itere wee. Nri ndị Igbo na-atọ mbọ, asụsụ Igbo na-atọ mbọ, egwu ndị Igbo na-atọ mbọ, ọdịnala Igbo na-atọ mbọ. Hey, maka na abụ m ada Igbo, amụrụ m n'ala Igbo, ana m asụ Igbo, ana m anụ Igbo. Anyị na-akwalite n'ihe anyị o, maka na nke anyị bụ nke anyị o. Anyị na-akwalite n'ihe anyị o, maka na nke anyị bụ nke anyị o. Igbo amaka, Igbo atọka, Igbo amaka, hey, Igbo atọka. Ka emesịanụ, ndewonu.